engineer start recording. Eko kone ka ache egwu acho. Anya vulugo nwule alugo. Anya vulugo nwule no. Anya vulugo nwule ale ha munne. Nadia vugo dada o. Anya vulugo nwule ale ha ana vugo dada o. Anya vulugo nwule ha. Anda. Oba sanashi. Talanda. No more coaching. Oba sanashi. Eje kedi waje bia. Na funa sota. Wami waje bia. Na funa. Oye jemoni. I want to walk. Do not like easy when you know why. No, why do you believe? I love you. You may just know why. You may know why. When you are moving, when you are moving, I'm local. I got you, boy. As in you, good Olivia. I tell you more. You're watching a man. Oye chimela kabuas Onyoma Ezi awonde wo Mami wana mu biale Mwa biago meji Aro mutoku April 26 2025 Munandiego musobia arobuto isi welugo biale anawuluge wulya agondu enwoko anawuluge wulya ligo agondu enwoko anawuluge wulya anawulugo wulya le anawulugo dada anawulugo wulya anawulugo wulya le anawulugo dada anawulugo wulya one no surgery. I won't do walking. We do not rack on them. We see where you go live. As you go live, when you be a move along and walk, I'm going to walk along. As I can even go along. One more to Amelia, Is it a chicken meligo? I want to walk. I want to see Amelia. I want to not see Meligo. I see Meligo. I want to do it. I want to do it. I am you see where you go get through. You see where you go get through. Isi welu no
molo wine wataba nwa toge simuta nwa obuni no wine ogologe muta nwa ige kele chiki no dirisi eje monne andas engineer achukona ke egu ade noise oye egu bi alobia ono ma wonu e won ko ikanji malifona sote ono mai tata bubo sis ndi malifona mado kanji malifona sote awo bi won ko oye se money ibe me keji ewu yo ibe me lu keji ewu awo bi won ko ikaji malifonas ono ma o April 26 na 2025 muna ndi egu mo bi malifonas mado kanji bi malifonas awo bi won ko oye je money aba mo lu tuwe melia edo mo wano soje osoje osejo emo osoje isi welu ngetilu osoje wano je money isi welu ngetilu oye ti mele je abuaza ese no de na kaju no bushi na me ese o mo le tu na me ese je money ana wologe wole ligo ana wologe dada o ana wologe wole ligo ana wologe dada o ana wologe wole ligo aya wologe wole Onda Yomo basinashi ado kuto isi welu go bi ale oye je money ajolo bi o ono ma no raka isi welu go no raka mo nya bi ekeleji iri na ma dele go akomodele mo ono ma iri na ma malo garu akomomale mo ahonu which 50 malo mo ubolo na agondo which 50 malo mo ubolo na ono ma je money isi welu go tulu egu no lora ndoma like nenu yomo boki wana wazo ana kwazo nyaka na mwigu ezi onyego noka boki ono manu ikana wala morono ba boki onume keri he made wisi biale yomu wisi so nankala sa wisi mwa kani odogo na male ana mawuzi duma kachuma nani yomu nani so nankala sio nani mona oge nani dawo isi welu go sulugo arobela mo ijogiri anya bulu go molia duma kazubi ka wana obeke nugwe biwe
obe mbebe ale eze akufu akudira ka tufu onye ọma na ọla mụ na ndị egwu m kelele isi igwe elu go na-alọ ka ke na-ebushi bushi nwoke unu mekele ya ka ike na-ebushi bushi nwoke ọ ga-alụ n'elu ayi ya bụ triple landlord na Lekki onye ọma bushi isi igwe elu nwanne odumodu na-alọ odumaka odumodu nwanne gị odumodu isi igwe elu go odumodu odumodu ọrụ aka bịa odumodu na-eyi eze mama anyị ga-na-eche bato yomu bato bato onye agwara m ọlụ a yomu bato mgbe a bato mmanwụ na-akpọ gị alọ otu isi nye m kọntaktị ọnwa azụkọ ego yomu bato na-alọ bato mmanwụ ekele gị ọmọgọ ndị egwu anya wuru gị
ekele gị ugochara che nwere otutu ọnda ọtabile ya nwanne ya dịrị eze dale na ọnda onye nọ n'ibia CEO Fonas Hotel Asup eze nwa tata gante malubege the Fonas Hotel eze natural mu wamu azo eku CEO the Fonas Hotel Asup wamu bawo mawo kanelege ibiji mogo wanlam eze nyebu nego yo mo chinama n'oge chi mele eze ga-abụ eze n'ọdị n'aka Chukwu na-eme eze onye achọla m Maazị Eko ọtabili onye nwanne ya ọkpọkọrọ ọtabili onye nwanne ya onye achọla m CEO the Fonas Hotel onye mekọrọ gị ugochara che nwere otutu mmadụ ka ndị bịa asị gbogbo onye ọbụ ya na bụje mmụọ ezi agwọ ndụ ọ dị ewu ọkụ isi gwelu ụlọ n'ọrụ aka odugu n'ọrụ aka nwanne ahịa kala aka nwanne ọ na-erere ọnwa agụlọ ụlọ nya ahịa kala aka nwanne ọ na-erere ọnwa agụlọ ahịa kala ona lilo wangolo ando mano raka bago yaji bilobodo domando domando stage you get live stage record oba kwego oguji omi olili ebushi nenu ocho rezo ma nora isi welu go tulu abagala talane agbo won odugu nora April 26
Aro 2025. Mauji Babeke. Magolele Wago. Wamo Chuwe Malia. Isi welu gobia. Oye chimala jalawe. Wijo nyamba. Wijo mawo karele. Tudumba kachoma nani. Ana megogu nu na zonu. Oja ko si ni wosu. Abogu na ngedelegu na nechote unu. Na nelote unu. Ibe welu go geji moko. Ibe welu go geji moko. Isi welu go ndoma no rana. Unu mekona ndora. Ugo chala che wero chuchu. Ndoma no rana. The humble motives. Isi welu go du. Under ash. Keta kaitolo kande omana catch money. Bogodo no to vego. Once they are done, every other person can continue. Your man na catch money. Ndoma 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 na catch money. And Missy Walugo na catch money. Udumega Lulu. You much in a matter. Your man a catch money. Your man or raga. Also, tie. I don't want to. Hey. We say, Missy Walugo na raga. Catch money. Bisi melaje na wa. Onu ma galera, onu mo galera. Tuma nani mo, iso na catch money. Endo galera mo, Bisi welu na catch money. Asa kuju. Bisi welu go tulu. Tuma kabato. Bato, people are so mother. People are mother. Roma, but I want them. These are not catch monies. Roma, who make it again, but I want them. Ayakalaka, when I Roma go. I can't ever see. She walk in. I can't ever see. And the machine walk in. I can't ever see. And the machine walk in. I know man no raka. These are not cash monies. This is what you go to. No one can let you. The Duma Kazuka. Oye sọ̀rọ̀ egbògi ìbàlùmù níbẹ̀. Ezi ẹ̀ ní egbògi ìbàlùmù níbẹ̀. Ọ̀pẹ̀ wà ní ego gbòkì. Ọba ní chọpọ̀ níbẹ̀. Ànàfẹ́ sọ yẹ àga. Ezi ní egi ìbàlùmù níbẹ̀. Bókì yẹ àga. Ezi ní egi ìbàlùmù níbẹ̀. Chuma nani? Chuma ní egi ìbàlùmù níbẹ̀. Ezi ní egi ìbàlùmù níbẹ̀. Eti mi egbo mba. Ima na nnukwu ego na-egbo mba. Chiwoke, kelele m ndị ọzọ. Chuma nani? Chuma
ọnụ ọma kpata nwanne m atụlomi eji ebara n'iwe mana eji ebara n'iwe alana isi welu were tu nwoke n'egwu ọdọ Sunday nwanne m ezi opinion ọnụ ndị Igbo na ala m onye ọma opinion onye ọma opinion Silas one day, if you see no man, I'm telling you, no get counselors. I'm happy now. That is better. I said the billionaire, one work on the billionaire. I said the billionaire. I'm not a whole world, I'm a west. The whole west. You know, Silas. You see where you go to look. Go tell that you want to choose as a one. On your best, one day, to do my babation. Oh, yeah, babation. I can know more. Mondele. Odogun na ora kabeale. Ya na mawa ganage. Isi welu onge. Mongale. Isi welu goletu. Odogun na ora ka wana. Ai. Ani be gbogun na so. Oja ko se ni ko si wale ahu. Madu na metege ine wale ahu. Isi welu goletu. Isi welu goletu. Kakana onda. Wa fi do se ko etiem. Etiem onu ma karaga. Weso go. Odogun na la. Parce papa qui voit le jour bien, nous tirons. Et tu me goûtes la fleur. Oui, il y a 100,000 cash. La fleur. Là, vous finissez, c'est pour nous. As a mandate, of course, one more. Now we will measure you. Was I believe I had to one woman at your time. Of course, you mount up again. You will not go now. Of course, you know. Is it when you will easy well as a model. Model, easy well go beyond. What do make a lady? What do you say? Mania Bucci, one more cat to take a model. Only the condition. Obalomona Nibu, lucky. I'm happy, Nibu. And the best. Where am I over there? Maybe that's all. When I'm okay, one like social. My work on a donkey. No, you got decoration. I can't want you. Maybe that's all. Where am I over there? Why my work is a mountain?
daalụ Oke nwala. alekiri pendant ya ị ga-enyewe m uke mmuo your mother daalụ ị ga-enye m uke m oke nwala zola mmanwụ alekiri pendant ya ka anyị na-eweta nna ọda onye si ije na-abaghị ịbaga n'ọrụ a nwanne dube si n'alụ lazola oke nwa ahụ lazola oke nwa lazo oke nwa lazo oke nwa lazo oke nwa lazo ọda isi welu ọmọ nwanne dị nwanne ndị bes bọ̀sùn ojú èyí jí láti ìlú mọ́tòkó ojú èkó wọn ní ìlú ọ̀pọ̀lọpọ̀ bí a ti rí àrùn ebi jẹ ní ndógún jí o mèsì tí wọ́n máa sọ ní ìmọ̀ 100,000 yàgò wọn nẹ́gẹ́ láti bẹ́ẹ̀sì o mèlè tó màmá. Èyí gidi gé gọ́tà tẹ̀kọ́tà. Isi wọlé ìlú. Kọsímbẹ̀lù kẹ́sìtàlì, wọ́n mú àjẹ́, àwọn ngẹ́bà, àwọn ngẹ́bà sí àwọn. Mo nà gẹ́bà wọn nẹ, wọ́ọ̀kyẹ́ sí otu. Kìlì ẹni mú, kàwá sí ẹ̀mẹ́lì mọ́. Tọ́kù mọ́, ọ̀fọ̀ ní mi àtà. Èyí gidi gé gọ́tà Ẹni mú, kànjẹ́ pàtó ego, kànjẹ́ pàtó ego n'egwu. Igiligi ego na Jakarta. Igiligi ego. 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 Yo mekasi igiligi ego. Yo mekasi igiligi ego. Yo mekasi igiligi ego. Ìwọ mẹ́kẹ̀sì ìgbẹ́gbẹ́. Oyọ̀rọ̀ mẹ́tìtì. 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 Ìgbìyànjú. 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 Obodo dị ka atụkwa n'egwu inwe logi wetụnyere lele gị ya bụ mgbe cashless ma anyị dị happy n'ibe gị anyị dị happy etitere m ego n'ibe gị silas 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 Silence now. I just silence now. Ozo mama, yo mukanda bob. Afwan we waku, isi we no go no rat. Mama wa go beg. We am ya go. Eza awon. Oni wuro ku. Eza one. Eza one. Oye number 1.
ga-elezi nne m na ọgala ihe ọgala ọgala ya bụ nne ọra niile ọgala ya bụ nne ọra niile abamolu ugbo gị ya bụ ọgala kalọrị abamolu ugbo gị ya bụ ọgala abamolu ya bụ ọgala n'ọra niile kalọrị ndị m oge isi ewele eke kalọrị isi wee ugbo bịa dalụ nwanne m dalụ onye ume akala gị sas Germany nnọọ tata bụ ego yi ogo na-akwụsị mgbala a na-agwa gị eze n'ego na-akwụsị alele iji m ọgọ nwanne m mọni bọda eze ya egwu n'ezu awada bụ ọsịrị alẹ ebe alụ minista ọ bụrụ wọn rakwa ị ga-agbalụ minista uchi nwoke ọ ga-agbalụ minista a ga-eme họmbụ motos onye oche abịala ụwa n'oji atama ọdọ atama nnọọ ka ị ga na-atama odogo n'ọra ị na-alụ ụlọcha mba gị etinye mụ na bele isi wolu webe ya ọdụgo ogo ga-eso na onye achịla igbo eze kumpelistik onye achịla igbo owuwe kumpelistik humble motos eze ya nọ n'ugbo eze humble moto eze ya nọ n'ugbo eze humble moto eze ya nọ n'ugbo eze humble motos ya nọ n'ugbo eze humble moto eze ya nọ n'ugbo eze humble motos eze ya nọ n'ugbo eze humble motos eze ya nọ n'ugbo humble wande isi welu obi ale yobu chinama onye chi mere akwụkwọrọ eze na-enu aka ụbọchị ụmụ ya mi eze bụ ndị anam eze chi na-agbala ọgbaka ego mụ nọ n'ọgbọ agwọ ndụ ewu ọkụ ị na-eli olili nwanyị April 26 and 2025 I'm not going to Mr. Humble Yalo, that's a Humble Motors. The Dogu Moraka one. Did not see you in a Keduma kama jorum, chodoza amo, majorum, the blue jorum, humble, nalena. Ese humble motos. Nata, you ain't got mama got any humble. Kana wa you one day no more. Abu no masigi no bi, ibremu moto. Humble one no able lawyer na we walk. Able moto. Ojimoto mo gonna na mpuba. Ojimoto mo gonna na
Gana chibo bia. Izo do ma gana chibo no. Oya mi ebule gana. Ono ma mu CBN. As a central bank. As a central bank. Mama bulewa oborodo itagrima. Solibe okay. Always you want to go. When I make that two moves, position make them move. Position make them. On the man diverse. We see by night. We see money. That would have seen again. They bought a two man to joke. Which 100,000 more. There's a reason. And the words on Yaka. Anelia, eja kwana bata o. Anelia, eja kwana bata. Ini na mwe liego yi. Abata boli, ona adero meda obanu koli. Ebe na walk ni mi. Adero ma ko soso ba ni mi o. Ani person alo. Oya burusi male, one book. Ego de libere. Eje nego de libere. Eje nego de libere. Otuwa si ajwa. Otuwa ko si abia. Otuwa si ajwa. Otuwa ko si abia. Balo mi usi odogu. Usi male. Usi odogu. Balo mi usi odogu. Usi male. Usi odogu. Balo mi usi odogu. Usi male. Usi odogu. Wade bogi. Usi odogu. Wade bogi. Wade bogi. Wade sewa. Wade sewa. Wade sewa. Chuma nani. Ese chuma nani. Anda bumu nani. Oye tiba. Tiba ne wogo koshi ade. Wane nya. Eti megu na mi aja. Ibe jite wa megu. Obu ka meje wane mu. Ajoro mego ni bia. Ani meje. Ebugo di na meje wane du. Ichi koshi gi. Nabu na dibi ono. Ona trambo no na ya. Obokala. Eje dibi ono. Ona trambo no na ya. Ego dimu. That's a lot of people. Before Pogo Ibum, Nanga Boboki, Koji Laki at your date. And the Raka gets yellow with dates. Before Pogo Ibum, I said, I wonder the number. It's a home. You want it's a home. Ojimote mo go we go mandem. Ojimote mo go we go humble. Ojimote mo go we go humble. Ojimote mo go we go humble. Go! Open mo kele go. Eje humble motos. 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 Eje
hotel.
na mbobo siebem acho melo hote ere jigo nyo ntakere kalani owo kolegi uchi okay abo gina phone owu email ni ye malo ya me email ni ye malo ya me oyo ma buchi muna ndeku mo bela wo mo so nage egwele me ewundo muna ndeku mo ewu na ibe me keji ewu ejo nwa no ebu modu iruma ko du modu nwa ndegi ejo nwa mota wa baka na dibe oya solo ewu mma egi esole gonje lo sibe ogwa agbale gi bem eje bugo ko so ne one is one obere ga na ngegbo ya umu so tiele mu date every cash money wa go tiele mu date cd ebe nne tili megu baya bia ibem ebe nne tili megu Central Bank of Nigeria mo I can the cash follow me cash one the cash one swear mo ebu sabalo do aka cash one swear mo nanu ebu sabalo ebu ayi de waka kai tell you ebu ayi de waka sabalo do aka yeah Dalia Esaka Obasinachi. Go! Olugo. Obasinachi. Ose no wu ga boroncha. Ose no wu ga boroncha. Ose. Chukelu. Ajosa. Elibe no dey finish. Onya weze wa. Nebu wona wogi. Ono man ora ka wona. Nda kanje patego leku. Elese dollar. Elibe no dey finish. Odo ga de le. Elese ezo no. Eno elese dollar. Ezo dogu melele mwa. Obasinachi. Halone. Elibe no dey finish. Isi welu go bia. Obabia. Elibe no dey finish. Mo so bro di ka tu egu. Isi welu go dey tu egu. Samuel odu aka. Yes, me. Akenelugi. Chidumemwe. Samuel odu aka. Elibe no dey. Akuwata kende na mo odogu. Doluwa. Abu Samuel to wonne. Eje gide na de na mo. Amogo mo ni na mo. Ara na. Eso. Okolo, dalole. Oye mo ni na masa. Ana peso. Mo se je mo. Go boga. Go boga. Mo se le go joro. Go boga. Oye mo ni na masa dalo. Oye mo ni. Ibi ji mo ge bu wana go. Amani mele chuma ya wo wana go. Oye mo ni na masa mbana. Ibo mi mele chuma nye kuneju. Omo ni chuka na melogo.
Kodia. Kodia dogi. Ina libe na de na mma. Ina bu wanna. Ogwa na kagi. Na kandi mala libe. Kodia shaimo. Ke mala libe. Nasadia. Eu lá de águia. Rest de tonoco. Kojo je ye mogo. Na mejo jere wi mo. Ije wi wa na maka. Mejo jere he. Koja de gado. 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 Onda. Igwe mo Colombia. Ese boy. Ese boy si dia so. Babara ya. Ojo wa ni le mo. Ese boy si lo. Isi we lu go le tata. Ese ne go de na mo. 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 Mado yi o ma se ni a. Igwe mo Colombia. Na peso. Igwe bo si mo we kodogi. Igwe mo Colombia. Eje bo si won le. Muna ndi egwu mu kele yi. Beta ganje malifonas. Madu ganje malifonas. Oye je money. Mo du dalo. Ni ba won du won ko. Isi wo lu go bia. Odumodo dalo. Dalo. Isi wo lu go le tu. Omo go. Oko wa. Oye odumodo nle. Odumodo kalesia kanya. Odumodo kalesia. Odumodo kalesia. Odumodo kalesia. Exactly my lord. Sonny boy, Sonny boy, Sonny boy,
ebe ndị ọzọ Well,
Nyana no bola, we le kacho
akọyala ebube chukwu ụzọ akọyala ebube chukwu ụzọ akọyala ije akọyala ọdụma ije akọyala nwanne ebube chukwu ụzọ akọyala never quit it now. We see Malaza Oba. We're realistic. It's a well. One day, we choose il s'est gagné le maman à quoi elle est John on croit que nous à quoi elle est à quoi elle est nous si vous à quoi elle est Ivo Africa
Bolo Nico, Urochimelaza, Yaki. Ebu Makato Munishi, I get here, whatever. I don't go by any gua, or by any gua. I said, it's up. When you are going to even they use the first bank. Why go by the world? I got you another. Oysters in it, what do they call it? You see where you go on rack. Was I want to know she, but you were there. And not also Toto. I don't need the union with 20 melon over. Ian with 20,000. But I know who was another shoe. Because I know one now, but she were there. Here with 20,000, not two. By now, also. I'm gonna look at it. I'm on there. What will you, man? I'm on the one that go. That's why I'm on there. What will you, man? What will you make it? You get that without us. As you go 30 890 242 84 Kosala Kanto. Even they use the first bank. If you got whereby I will land you If you met your man, can call Lord on it. Can I want it? Mabulo man, who do make it? As a man, I have my doom. I'm not going to work on it. If you look in, all the other. It is a true boy, I make a malagon. Baba got transaction 50,000. I just start selling. Baba got transaction 50,000. Never start selling. This is where you gonna rock. Why can I get? Oh, you could be mystic. I tell you. How can I get? Also, I'm not going to run chat. This is your deal. There's an overnight. This is your deal. There's an overnight. Also, this one more. What do you make a lady? Also, you see where you were there. Mama gonna also, if I don't want to this is your thing, no, this is your yakam, this is your Emma, mother, Emma, mother, also, you know, Nalo. You call me so, you can't let you. I don't know. You call me so. What is the one that you go? If I let you, I don't know. The mama who's a marvel. Who's the one that goes? If I let you. No, I got property. No, I got property. Mama, I don't work
manwo ya me na hwa ana manwa ka manwo aka property ebu wada boko wona se wanu na manwo edu so di boyo for the mountain edu so di boyo ebu kan ocho ebu di jego taka na golele igwe de baji so the manwo igwe de baji iso na manwo aro na ko na manwo oja kujo weso oje ye mogo iso na manwo ko ja uje kana mogo kankane bato atlo me manwo oso na manwo ko kande fio si manwo mo ba ti bi obi ko ibele mo ka manjo ibele mo cho ka manjo kanke nesi fio azubi ka makanda na ibaranza wana kojo kanke nobi go ibaranza wana kojo obega Nebunekane mogo panas kanke nobi go chiduba samelito maho akonwata Nebunekane mogo akonwa mama India kona le moja batato azubika simukano yako sibi simukano yako akonwata samelito kana kano azubika simukana samelito oso na mawo samelito so na mawo abuchedu wabo igbobo sake oso na mawo lele oyeto igbo bosi iso na mawo odalo ndioma ndebe odalo ndibo ebukelege ogede bigo aro no Kingo boss oyeto oluwo aro no What's that? Sunday Baba Dulu. Sunday Baba, Sunday Babo, Baba Emo, Money Abobo, Sunday Baba, Money Abobo, Sunday Babo, Money Abobo, Money the best, the best. No, what is it? Now, I'm welcome, Mom. No, minister, no sense. No, no. Never mama bodo. So no sense. We go now, who's value? We go now, who's value? More rock. We go now, who's value? What? Calation.
tuo oyè ẹsẹ wànú egu kan lè tuo n'aka njẹ kalasa egu bi jẹ ejele mọ nato azubi ka waka nato. Ekele bɔ stata maka ebia n'anyɛ ndo na rinke wɛtɔ ka ebe nko tɛ nwa olili ɔmụmụ nwa gosie nwoke na nwaanyị ndị bɔ stata wee ka ili oli adondo onye n'isi oli ana ka iru m nwa gba iru n'anyɛ ego oyibo udo na ogologo ndụ ka ebelie ndị ile anyị ka aka nwee kwụọ n'aha Jesus Christ amen. Daalụ. Please, I beg of you, I will not tell back. I will not Amande Bunabu J money. Before now, Buj boy, kind of where one of way change here as a change here. I could remember one more the more headache. Let's see one and more headache I draw on you. Look even the man tolerant, or below the other. All of you, they send me back on with one alone. So you're not bubble, give way with you. Nakateka kwa nanga kuna akalaka ndani anaka obabulu igwe gomwe esego odiabo na ono beso o mata na eto age na eto prata ka jemo ne me ive nwe nwese amam na o ka gero na bela bela no ka ye ga na tuku na me bela abulu na bela ka bela na jo ko ka na ka ko ka bela no to ka bela no to Kayi mana prefer wanya umwevi ikechu wasabana kobela ya bela ego wasa ai na kuta ma wa mande ele ni wa chie oje apoku ta ele ni na belebe ai wele de bele tu iwa kuna ke na me wasa o ga ko ma e ka ko mu ma mo ke na o ke ya mo ja ya Bayo tali bayo. Mwa we kele ka wa kuchile. Ko kulimani. Senu kwa se o le odi mwa. Iwo ma ko ya wo. Olisi o le mwa. No se ani na ye mate. E ka kai bi dala ja si ya. Ibe na i ku ro bi ba ja bi wo ma. No ya ai e we ti an. We na ke ka yo na ka ji. Ani ya. Omo ye ya. Fidelia toli ani mali Fidelia ai kai kwa mo Se wote watoto kwa na abata bana mbe mko na kai ana boizi mo lakini basi si aka basanya ade ma family ma tu belga ba ki me tu belga ba mo ko demego dalo into the product of the day expect once the car was about to know so never the ma the ma because if I go so what can I go about you say ba ya bro no ya na ko na sorry no before actually on the ma go man actually that automatic total machine on a whole lot to be massive. All the very good diagram. Babu na wewe na ukasa na neti cat or say na JTM. Na GPS wa. Ni wala GPS yo ba 20,000 naira. I think White Africa is one of the members of Ndoma Nakasmani. I don't know, okay, White told me that he has traveled. Maybe that's why I can say it for here. So White is right now at Urban mandate
But by now, hey, I you're welcome. Whatever, enemy, no, double is no. Mama soso ya na tomulia ọjà bọ ní ìsìn bíalẹ anamugbe ọkẹkẹ wọlé ego mọkànlá kọlọ bí aka akọ kẹlẹ mi wọn bọtọ yẹn ndé kalaka ọbàjì bọ yìí sí pọlọ mọlọkọ náà nàmú bọ wúnyẹ ní bí wọ́n akó ọmọ agbó ndégun wọn asẹrẹ 98 ọjà ká wọlé egu wọn gbóò bí nkó dodo tẹ n'aka àmì tá àtàkà kà bí ẹdá ká wọlé egu ekyi so na ndé anamọ maka mma àná agwọ anya dẹ mmarẹ nnẹ especially yẹn mu nná anya aka wọn náà yẹn ní ibà ebi anọrọ nso ibà anagá wẹlẹwẹlẹ onye nwetọbele nwanne nwetọbele ọbụla akpebigo basi na chi nke ọbụla onye na-eme na ahụhụ arụ ya n'ụwa abụrụkwụ mbọsị mmadụ na-emerekwa owe iwe nke a nọ na onye na-emeziwe na asakapụ basi na chi kọkọba anya ntụnya akpa eju ma bụrụ mbọsị itibuli egwu ọkwa egwu ada itili eto na emeji otie bụ sky twin star ọ dị egwu na-eto makpụrụ mma so nwayọ nwayọ na ọ na-aga ugbu a na abụrụ m arụ m dara ọdụ m thank you so much. Igbo ọnụ na-ekwu ọbịa ngwa nwanyị ọmụrụ obi akwụsị nwanna m ele gị ka nwa m dị ibi afọ ya mba bie egwu ama ndị nne m dị ụma na-atọ mụtọ n'egwu nwanna m ele gị dị ụma na-atọ ka mmụọ nwanna m ele gị dị alụ nwanna m ele gị ka nwa m dị ibi afọ ya mba bie egwu ndị nwanyị na nwunye ya na mụrụ ya nwanna ụlọ ndị nwanyị na nwa bie ụmụaka ọgwụ nwanyị na ndị egwu Madega uri wana mele godogwa muhima amande kedele muhamu moto kwa bali abia wana mele giko amuso mobali wana mele giyemi huma diko go ni wana chuko godogeza ani metiwe ubas na chongo bawo duma ndeko mufabe na gwegu kedele mu meteni na mudaza abana ajia meteni na mudaza mobano trot babu na jaiko lino wanje mabima na mutele na wana monde mo bri maboya mayo meteni na mudaza mugre muro like ubas na chi amwelo amwa mara nyama dobala ani metizwe budeni Orbori wana mele magia amande Mama mele wana mele magia boy mbambie amande ne mu magali mama na ato mutono De wanya na wunya na mule mwana ono amande ne mu mabio mako Uwali wamba te muna mbodogwe mwesrawa diweji amu maru kamuto umwe na ono Abana mbele kaputago umwe na ono Wana mole berugo gurani amande na ile simu no male mawe joni nama wana mole ngiko ya munso gedungu amande na mukerege Kobe wai chele na lugo ajeri bebe chele moto na lugo mu amande na Bọ́lì bá ní ewu, àwọn yẹn nà mọ̀lẹ́ wọn náà wọ́n. Ìgbè dúró ewu ọ̀hún màmá ewu ẹ̀jẹ̀ ewu náà dájú ewu. Ewu ní mọ̀lẹ́ màmá máa wà gbé ní ewu bí mo wúlò wọn. Asọ́nù ọ̀bì náà mọ̀ sọ́dọ̀ ọ̀dẹ̀bẹ̀rẹ̀ náà lọ́wọ́ mu. Àtúwì ike wọ́n bẹ̀rẹ̀ fún mi. Abúlé-mọ̀nyá wọ̀ wúlò ọ̀ka. Àìwé ìwé mùsàlùmọ̀ bẹ̀rẹ̀. Jàgígì náà ń bọ̀ bá wọn. Ewu lè di kàdéjà nọ́ọ̀lì. Ẹgbẹ́ ni wọ́n bẹ̀rẹ̀ wù sàlẹ̀. Àtúwì ike wọ́n kàn lè tè nọ. Ọ̀gá ọ̀dọ́ ọ̀bùnrin náà nà mí kọ́. Àìwé ìwé wọ́n ti yẹ kọ́. Wọ́n bọ̀ lọ́wọ́ bọ̀ ọ̀bùnrin mọ̀ bá wọn. Ìgbìmọ̀ wọn
normal do for well. I don't know what we talk about. We don't we get it. Also, no go to now, Magdalene, and in go to one day. People know to do. Don't go or don't what I'm looking for. They will not go Onye kamba number Philab starter. Because of want of time, we may not go ahead to entertain the Ninity Abutata. Macarona in Subu. And I will take one maron namone. One maron more, only just one person more. My time I had was becoming. Because open a big Marina, if I brought better kind of no, you don't know answer. So I don't believe 1 year. Over the people have been okay? So now I assume no, Tata. While okay, Buna Ganero na ndio twanye batalo nekem and Owakaina where Punja Messiah Wana Katuku one Nakabra Naka. Okay? So now I can render model. And the battalion of Indiana na Dutch money. Oh, truly, one year ago, by power, or by a man in the mobile. Oh, truly, 1 year. 1 year ago, anyone one agaga. Can never the waste money. Waste money is one of the guys in the car, kill my belly, kick up their move. No, reason no. I wonder how. Oh, well, I don't know. Much over na decrease. One on your man, Monsieur, this one, so now what I know. I'll make a nigga. Can't only between Ubera Cody. Never kind of more lucky landlord is a very silent rich man. Money, even between a wealthy man and a rich man. Anybody willing to be one of rich man problem. But personally, in where going when property, they put a wealthy man. Now, na property, one property, now wealthy people. And yet, the wealthy man, because the lucky man is go around. Now, what time will you buy? I don't want the lucky landlord. Let it know. Cannot tell children and the person on your account is on my own deal to the children. Nanny, you can live down with some no way who was there and some guy in the same way. I think I can't go. This year, you can see Nanny, or people, that's one of our same time for get home motor. In the game. I said the boy. Oh, even a man like it, always happy. Always happy. All I need to. All the way you say, well, man, never know how it is. To look at another, so damn man, or what I live I know near no one. I'm not touching the woman who's so good. We're going to assume not to start. So I'm back on William to them. 2 years to make one. 2 miles of better. Now, when you will go, you go not can live. But someone was not the man as your ordinary more than I see. I should be done. I can't do it one year. Put up on one as we can. My one was we can go by. As we can, more than I can. If you press, you do what press from that government. Why don't we keep people, but put in a which is a kind of way out of the world. You don't want to take on. You don't want my wedding. Cannot town as we can it. And in the bed,
Ọjọba kamba na-akwa ejeke abụghị ibu ibu. Ọnụma ifide eze ego n'ihu, fide eze ego n'ihu. Ọnụma ifide eze ego onye gwuru igwe ego n'ihu. Ibu ndị apụghị ịma. Tufu ekesi ha ile n'ụlọ, ma ebili mmadụ hapụ. Ọ̀gá-ètò ìmọ̀-àbọ̀. Mọ́ndé ìwádìí gbogbo ọlọ́rọ̀ kọ̀ọ̀kan náà. Mọ́ndé ìwádìí ọ̀gá-ètò ìmọ̀. Wọ́n ní tí ọmọ lẹ́sẹ̀ ọmọ lẹ́sẹ̀ mọ́ndé àtọ̀ ọmọ ya ní ìgbà. Ọ̀nà wọn fi bẹ́ẹ̀sì wà. Ẹ̀fẹ̀ bẹ́ẹ̀sì lè tiẹ̀ mọ̀. Ìgbé ìjọba ìmọ̀ nínú. Amanda yegi kalasa onye mụ na ma mmadụ abụ echejega mmanwụ ejego were na ụtọ n'ọnwa n'elu igwe ego ego ekwere ọchịda ọdọdụ n'ime ya lawara ego bụ n'onwe gị enweghị mmachi na Amanda Jẹ́wọ́n kalẹ̀sẹ̀ ahọ́nà ewúro ọkọ ìmọ̀nà ó lè wúro ọkọ. Wọ́n ká lè dé ìwé yìí bẹ̀ mú àgbọ̀nà ọ̀gbìn ọ̀hún. Kí má nà mí màmí àgbọ̀gbọ̀lá mi ẹ̀wọ̀n àwọn ọ̀gẹ̀ àyẹ̀jẹ̀ lè yí bí ẹ̀yẹ. Kí má nà mí wọ́n bọ̀ bẹ́sẹ̀ ọ̀rọ̀ ẹ̀jẹ̀ kẹ́ ọ̀sẹ̀ nà ẹ̀yìn ní ibi. Ẹ̀yẹ́ bá ti ahọ́nà ewu Ogun di agbo ìwà pa, ọ̀jọ̀ba kábà náà pa káàkiri, mọ́wé gbogbo yìí. Agbọ́ndù ìwà pa lé ní ìbò, ìlédùn máa tiẹ̀, wọ́n wà náà kára rẹ̀ ọ̀bàlá, káwọn àgbọ̀ náà wọ́n náà ó nọ̀, ìmọ̀lẹ̀ ìbò wọn mú ní ẹ̀jẹ̀ ẹ̀hún. Létí ẹ̀mí fìdá ẹ̀kẹ́rẹ́, mọ́rọ̀ tó jì kárí ilé kòkó ńgọ́, gbẹ̀rẹ̀dẹ̀ yìí ní ẹ̀. Fúnmọ́ àwọn olùkìkì ibi tí wọ́n tẹ̀lé mẹlẹ̀mẹlẹ̀ mọ́ àìmọ́ lọ́rọ́ ibi tí wọ́n tẹ̀lé mẹlẹ̀mọ̀ mọ́wé ǹdí akọ́lọ́ náà ọjọ́ mẹ́rin sí ọjọ́ márùn sí ọ̀nyá aka wọ́n sì wọ́n lọ pẹ́ láwọn ọdún náà lé bọ̀. Ẹ̀kẹ́ wọn ní ọ̀bá wọ́n mú lọ mẹ́ onímọ̀gbẹ̀rẹ̀ ẹ̀jẹ̀ máa ń dẹ́. $50,000.